Somore, what me open the table, Engineer Bruno. Abadi abokiri boy yaba. Yego pejoba. Ezo pejo kuki chema ti makola ga koko. Ezo pejo kuki chema ti makola ga koko. Akuko mereme. Omere kogi state mama. Omere kogi state papa. Ebe mujale kulo bilongo na diego. Mane arusi, wano biya mabede monu o brother. Aye jema, nuna kokiro, chiche se waleba. Tawuta lo kuru kano pinde manu na balaga. Akwa do kuru kuyelu nde manu no nimea. Ebe mo, ochuku bucket again. Achuku bucket again. Aye tima, mbodo na lo erejeba. Abu amabia kuganye shabro monde jinna biana. Awu wari yage mele mo mama. Tango kumo. Ajogu kelugu brother anukala. Ebanye jinna rose. Ebanye jaroda. Ebanye jamungo. Ebanye jinna mungo. Keke na pepe. I see thy rivals. Jampo thy rivals. Okada pepo. Ufotu jaroda. Mo mwe beji beti mbele. Ufotu jaroso. Beji beti maroda. Keke na pepe. Island, chigi. Island, dame. Chigi, asuwe. Abalite. Onye mamele yojo. Wani me. Nama benya gabeja bese. Ebre ni lari dobuo. Nani neje gwafo. Ajile. Onye mejọrọ gbara m. Mama. Hey. Onye mejọrọ m gbara. Ewe beneluwa. Na ojaduru. Ebre ni lari dobuo. Ebre ni neje gwafo. Ọmọdé. Santos. One man no be one of the other. Ndama meje gonye ya bebe. CEO. Endoscale. Alias Babarika. To manage one of the other. I got red again, man. Worldwide. Ebanye jina rose. Ebanye jaroda. Ebanye jamungo. Ebanye jina mungo. Keke na pepe. I see thy rivals. Jampo thy rivals. Okada pepo. Ufotu jaroda. Mo mwe beji beti mbele. Ufotu jaroso. Beji beti maroda. Keke na pepe. Obodo na uru anọ hụkwa. Onwu na ebe a. Agabagi agba. Seyoro. Shie ike. Ahala ya. Elokwede kudile mụmụ nwanyị ndamụ n'Imo steeti, mama. Elokwede kudile mụmụ nwanyị ndamụ n'Imo steeti, papa. Looking at all of them, you must still go to it. Looking at all Eziokwu ka ile ụmụ nwaanyị ndị nwere Imo steeti mgbọdọ Imo steeti niile. Looking at all of them, ị ga-egburiri ewu, ga-egbu ha ewu, ga-egbu point and kill ịbarị ọgwa. Ọgba osi jejeri. Igbo ndị ọma Imo steeti ndere mma. Ala Owerri ndị ọma mejirichi mebụọchi uji na abọchi inwe Owerri pikin na alụmọgọdọ nwudibe nnekede ala amụmị na abụọlachi. Eleke megana nwanne m nwaanyị nwanne m nwoke. Asị m ekele gị n'ihi na asị ekpe ekele ihu asaa
ịbọọla ụtọ ọchị ụtọ ụnụ ma were pikin kpọla gị bọọla ụnụ ma m chela gị ọchị n'ihi na o si ala obi m ịbịaruchana ngwa nọsa ndị ebe ka anyị si onye wetara ọjị wetara ndụ onye ọbụla hụkwa nnagharị machi ọchị okpela ekpere ọganihu ngwale na ọjị abịala onye ji erike ojeri ya werekwa rie orikori ririkwa ka ị mara ya aka ahọrọ nkwụ jikọtakwashi onye prala ukwu nkwụ onye prala ike ya ọwụkwa oshi so oke na kọla iji eri were aparachakwala udo mmiri anyị gbalaga aparakwa n'efere pepe sup ite pepe sup gbalaga maka ndị ọzọ gakwa abịaru so gị na-erila gị riela otu ga agharakwanụ chere marakwachi enwere ndị ọzọ ga-abịa late so that nwa bịakwanụ late nwa ahụkwa na ala ite nwogapụ na ịkụkụrụ jefefe ga aka ọnụ n'ihi na anụ emegharị ọnụ ejila nwụrụ ọsịsọ ọrịa mmagba aka m si anabaga gị ihe omume anyị ma akọọla gị akụkọ keta awụ Tọzdee ahịa Orie abalị 25 ke ọnwa Juunu afọ 2020 na marachi ọnwa Juunu wụ ọnwa amụme afọ 2020 maka m chana gị ndewo onye jikwa n'isi akụkọ taa ka ọkwame nwanne gị nwoke enyi gị nwoke Maazị Uche Hara Prince Chima the counselor ya machikwa gị ga-akpọ m that Owerri pikin hom ị ga-eme na bifo m akọọla gị akụkọ ọwụnene oge gwa ụmụnne anyị gwa ndị enyi anyị gwa ndị ikwu na ibe anyị gwa ndị mba ọzọ si Owerri pikin aha apalila akụkọ elekwana isi agwa nwe ya ọwụ ijisha ojii ikesa ya na wọọlụ gị ikreti watch party n'ihi na o ji adị mma n'ihi na akọruo ege ruo ike jiri gwumberi na nkwọji so ihe ị ga-eme na m were otu nkeji tupu m apali akụkọ shia meseji shia ya mee ndị mmadụ invite gbanwochi Owerri pikin aba ana ọgba akụkọ orejiela itazire jidi Kelechukwu Kennedy Okere aka ji ọgwụ one of Owerri West local government director Horizon medical mission American base Akrakọ Akachiga steeti Imo ewu ndị anyị Hope Uzodimma agagharịa ya ugboro abụọ anọrọ na echi gara aga gwa ndị Imo kpaya ije shiga kpaya ji chụruo coronavirus kemma ọ batara na steeti Imo o kwuruchi steeti Imo na ji enyocha mmanụ ọnụọgụgụ ruru 150 ya 150 testi ụbọchị ọbụla 150 test per day iji mata ndepa coronavirus na steeti Imo ọchanwụ ha azụọkwa na ndị ọrụ ahụike health workers iruru 700 ya bụ 700 ndị eji agagharị ebe niile na steeti Imo na-akụzila ndị mmadụ ihe gbasara ọrịa ọgwụrụmba coronavirus he nwo kwesịkwara na ime nakwa he nwo ga-eme iji chekwaa onwe nwo fụọ na aka ya ọrịa ma gbochiekwanụ ọrịa ọgwụrụmba na ifesa Hope gbarụrụ ihu si ọtụtụ ndị mmadụ emegahụ ha si nwụọ mee maka ya ọrịa ọ si nwụọ bịa nwụ ha na-agagharị nwụ ha ga-ekpuchi imi nwụ ha eyeme imi nwụ oyi na-agagharị ebe niile si ahụhụ ha jọrọ njọ si agwa ndị ahụ agharịghị mma ma otu chama ha enwe ma ha enwekpọga coronavirus na steeti Imo anwụha eji hụ ya kpọrọ ha ọsọ anya ha achọghị ime n'onye ọwụla ụjọ mana coronavirus eziokwu aha bana na steeti Imo aha arịakwa na elu ndị pralahụ na steeti Imo aha evuola ivu ọchị anyị nwere ndị nọ Doubting Thomas na steeti Imo a na-agwa nwochi coronavirus hụ na nwe ha ajụ
shọrịa aha ha nọhụ na steeti Imo shinwolekwa ha emega shọrịa ahụ aha ba anọchikwanụ shidata jema onye n'ime nwa ọwụla ejidere egbuchighị imi ọwụ ndị edomaga ahụ nga eji akwa aka ọwụ ndị enyega ahụ efe ndị enyega ahụ ohere ndị apụkujega ahụ ya wụ social distancing chi onye ka ọwụla ejidere a ga-apụfu hụ ya ikpe mobile court kpee hụ ikpe so ọkpa ochiri echile ka o mere ehe nkwufuta na mana enwekwa m shi kọmpaịlụ ya ka nnụchikwa na ọnụ ndị anyị Hope Uzodimma aga ya ugboro abụọ nọrọkwanụ. My dear people of Imo State, I address you once again on the subject matter of COVID-19 pandemic. This is in keeping with my promise to regularly update you the situation report on our relentless effort at controlling the spread of the virus in the state. To this end, we have increased the number of daily tests carried out in the state. We now carry out an average of 150 tests daily, courtesy of our new diagnostic center. We have also trained close to 7,000 health workers at the state, local government, and ward level. These health soldiers are currently engaged in aggressive public enlightenment campaigns in all the nooks and crannies of the state to create awareness on the reality of the virus. I believe that one task before us is to make our people come to grips with the reality of coronavirus. You recall that when I briefed you a few weeks ago, I announced a partial easing of the total lockdown. It is, however, very sad to note that many of our people do not observe any of the safety protocols. People move about without face masks. More than 50 people gather in public places, contrary to the laid down rules, and worse still, without face masks. This show of reckless abandon is mainly due to the fact that many of our people do not believe that coronavirus is real. They say so openly to whoever cares to listen. This is truly unfortunate and dangerous, because the truth is that not just that coronavirus is real, but that it is in Imo State. While it is not my intention to frighten anyone, I am not less duty-bound to let you know that we now have more confirmed cases of COVID-19 in the state. What appears to be lacking is the much-needed cooperation from our people to observe necessary safety measures. In the circumstances, I must make it clear that all safety measures must be adhered to. Henceforth, any person or group of persons caught in breach of any of the safety measures will be promptly arrested and O kwuola ya so onye ọwụla akwụghacha ndị Imo steeti anwụghị ekweghị ahụcha coronavirus ahụ na steeti Imo. Elekpa anyị ji ekwesha coronavirus na steeti Imo ebe ejigaghị anyị he niile nakwa kpochie emega ọnụ ya wụ the ten na so coronavirus ahụghị eji achụ one-sided gọọmenti na-eme kenwo naanị. Oh, a collective effort, and the people can only follow you when you are transparent in dealing with them. So that is the problem we are having in Imo State. Our English comes to Gazi. United States of America,
ma o deberela na steeti Imo. It has debredi. Akachiga steeti Imo kwuchara ihe ndị ahụ o kwuru echile gbasara akpa oshi achụga coronavirus na steeti Imo. Obi agbawa ọtụtụ ndị steeti Imo. Akachiga steeti Imo si nnọọ kwugide kwuchi okwu niile o kwuru. Enweghị mmụọ ọbụla o kwuara okwu gbasara ndị niile egbuga na steeti Imo. Okwu ahụ pikim gbasara ogbugbu ndị ejiachi nnama igbuga mmanụ na steeti Imo kemere na Agwa, kemere na Orodo Mbaitolu, kemere na kansụl ihu na saịdị ihube oge ibe Ọkigwe, nakwa kemere na Ọlụ ebe elere nwaanyị jere ubi jeje gbuo ya ime ubi ya. Okwu ahụ otu mkpụrụ ihe gbasara ọnwụ niile ndị ahụ na ndị ahụ egburu na steeti Imo. Ndị Imo a na-achịzi ọfụtarasị gọvanọ anyị amahụchi herikpa aha hụ mere na steeti Imo imere o ji bụrụcha ihe ndị ahụ gba nkịtị. Ọ bịara bịakọọla anyị mkpa o ji emega ya coronavirus isi alụga. Enwe mmụọ gbasara ebe ndị mmanụ nga at least machiekwanụ ndị Imo steeti obi nye nwe obi si ike shi ihe niile ndị ahụ ha ahụ na maka esi eme kwụsịcha uduru ihe ndị erikpa ahụ. Ndị mmadụ a na-achị akwa ma ndị Mbaise jiri je gbuo nna ma ndị Awụsa. Ndị Mbaise ji egbuo ndị nna ma ndị Awụsa rie ji ya shie nwe ofe uduru ofe n'ihu skrin nga erie nwa ihe nwụ. Pope ahụ ụgwọ onye shi akwụkwọ ndị Mbaise ndị nnama ma ihe tie ala 8 million naira ka a na-gburu mmanụ ya agbachi nkịtị. Okweghị ekwu ụka gbasara herikpa ahụ. So ndị mmanụ akatọọla uduru agwa ahụ achịghị uduru nkịtị ọ gbara chuduru nkịtị hụ gbara ahụrị suspicious si enyoga na uduru nkịtị hụ gbara. Simba Yakuma Oyo ikpe elu Federal High Court na steeti Rivers akagbuola akwụkwọ ahụ agbara kechọga ka akwụsị Akachiga steeti Edo Ewu Godwin Obaseki ka Adams Oshiomhole ekwela ọkụ otula kemma ọnwa ole ma ole ugbula ka kụrụ oche ndọrọndọrọ ọchịchị steeti ahụ a chọrọ ịdọgharị iji họfụa onye ga-awụ gọvanọ steeti ahụ ma ọkwanụ ma Obaseki ọ ga-anọrọ gamakwa ihu rịta onye Akachiga steeti ahụ. So otu onye so azọgakwanụ achọga inwe ikikere iji aha PDP azọkwa gọvanọ ahụ pụfụrụ Obaseki n'ụlọ ikpe nọ na steeti Rivers shi Obaseki ahụ batara pati ahụ echi mmanwụ hụ na-emechara ha niile stil erechikwa ha akwụkwọ mekwa ahụ skrinin saya ha ga ikpe chihu soro. So ụlọ ikpe akagbuola akwụkwọ ahụ onye ahụ gbara n'ihi na mgbe ọ gbasoro akwụkwọ ahụ ekpere hụ ya nwochi Obaseki ha esokwala azọ mana abịahụla echi ile kpagharịa dị ikpe abịachi na Obaseki na onye gbara akwụkwọ ahụ anwụhe ekpechiela. Otu pati PD na anwụhe ekpechiela nwochie Obaseki ihu usoro mee ntuliaka elu praịmarị a ga-eji ahọfụ onye ga-eji ikikere aha tiketi PDP azọkwa gọvanọ steeti Imo. So Obaseki na nnam ahụ ekpejiela arịla ya chisa aka ya arachia smile ya home achizie ụlọ ikpe hafụ anwụhe ekpejiela nwụhụ na harama. Chicago, Illinois, United States of America. Ọrịa mameshi nga adọbiri ya menti si Imo Martins, Collins Destiny, Bright Ndubisi, Udoka Prince, Remigius Ike, Jonathan Mampase, Balomi Ezenaju, Ken Ọdịnaka Chukwu, Cristiano Chukwu, Uche Chukwu, Collins Destiny, Chinwendu Ụzọ Nwanne, Joshua Ikechukwu Arụdị Igwe, Prince Sonny, onye eze udo, Juliet Ifiwise, Ugobọsụ Omekagụ, ma gwakwa nnụchi Ugobọsụ Omekagụ enyela m ego ndị latecomers niile ekwụrụ ya ọha ndịala ya over to me echi gara aga ya wụ ọrị accountable and transparent Ugobọsụ for governor 2023 ọ kwụọla ụgwọ latecomers niile ekwụrụ
so onye na-amị ya so ndị bịakwara late taa kwụọkwanụ ya ụgwọ late comment. Toneski Nobechukwu Baron B ndewo. Okechukwu Innocent ekelela m gị. Robert Oriakụ Precious Lloyd Ekene Ụwa Educhinko Osha Edwin Gift Amarachi Prince Sonny Stella Igbonsu ya rege mma ụgbọtọ ụrata Jennifer Pisi ishi YouTube elega Akawa James Obinna Kachi Mbakwe Bartholomew ekelela m gị. Educhinko Onyoma na Malena John Augustine John ishikwa YouTube elega Ifi Wise ekelela m gị. Ọmarịcha Chukwu Bartholomew Oluchukwu Purity Austin John ndewo ebara late kwa ụgwọ late gị. Njaba ndewo. Eze nwata Otuala Sandra Ene Anya Egbu Eugene Emeka Ajuruche Ologo JB ndewo. Chief Chinyere Ugo Emeka Ajuruche ekelela menụ ndị niile nọ na Instagram elega ka anyị ga-akwanụ n'ihu. Chukwuebuka Donvan Francis Ugochi aha mba Gonzales Spatana ka anyị ga-anụ n'ihu. Ifi Juliet Wise ndewo ekelela m mmanụ niile ebe na bọọlụ nọ na ekelela m gị ma kpọrọ m gị ma akpọghị gị ekelela m gị. Akụkọ ka gara akụkọ ka juru eju Chris Odekpo Chijioke Solomon ka anyị ga-anụ n'ihu. Ugo Boss ndewo. Orejiela, it has regidi. Ndị uwe ojii ala anyị anwụchiela ụmụ nwaanyị 3 ndị ejidere nga Nwochi steeti Kano apajega mgbọ egbe na steeti Bayelsa gba mgbọ egbe ahụ n'ime akpa osikapa ekere 2 half bag of rice nwa ewere mgbọ egbe ahụ fajusacha ya ime ga-echeshi ọwụ osikapa ka nwopa emashi ọwụ mgbọ egbe ka nwopa. Akụkọ kọrọshi otu nwoke iwu onye amị dila nwaanyị ya aha ya kwanụ Eleanor Yowe ya ediga nwaanyị ya ri afọ 25 25 years chi ya para akpa rice ịnụ yo ṅụpiga nwanga nwo aha ya kwanụ Favor Bello eri afọ 21 21 years. Favor ashia para akpa rice ahụ paje ya na Yenegua obi ọchịchị steeti Bayelsa. Favor pranụ ya wu osikapa ashia para je pega onye eji akpọ Priye Jimmy eri afọ 30 nwaanyị kwa ịnọ na steeti Bayelsa. Favor para na akpa ruo na ọdụ ụgbọala ndị loduga moto shia nna half bag rice ike enyi gakwanụ akpa simenti 3 ọwụ half bag eligwe ị ga-akwụ anyị ụgwọ ha enyi gakpa ha enyi anụ too much ị ga-akwụ anyị ụgwọ ya cha na elekpa ya ji akwụ ụgwọ ha kpa na ụgwọ half bag of rice ya chi oke nwe hụ dọpenuhu ele he nọ ime ya dọpụchi ahụji nwochi enwe ha ọzọ nọ ime nwa adọpe ya na mịga ka ha na hụrụ wo mgbe egbe na uhe nọ ime nga ahụ ọ nakwa nga anọ bido kpọma timube so emepe ya akpa achọfara mgbe egbe machine gun ọnụọgụgụ ya ruru 8,018 rounds of mgbe egbe ọha achọfara ya ime akpa. So nga ahụ ka anọzi jide ya anachi nga ahụ chọmazie ndị ọzọ nwaanyị nwoke aha na-abịa ka kpahe niile ishi mee. So ọkpa ochijije mee onye kwu akwa nnake na DSP Frank Mba ọnụ na-ekwuru ma na-agbasakwala ndị uwe ojii ala anyị oji ayawu onye kwufara ke agbakwana ndị anyanwụ na Abuja n'ihi na akpọrọla ozugbo nwojema Abuja ebe ejiri nwo ọha na eze gbanwe echeme ịhụ na mmanụ ga-epa rice ga-eji eshi ọwụ rice ka ọpa ịmashọwụ mgbe egbe and onye pedi nwaanyị na ebe ike ipekwana rice na ọwụkwa na army officer Lance Corporal na amị onde mega he anna na ahụna o meghụ Kogi steeti o mere somewhere.
nwaanyị ahụ na onwe ka ya shikwanụ aya ha mahụ shadi ahụ tilu duru herikpa ahụ ime akpa ahụ chaya ha mahụ onye ka ọpịkwa na ha apị chaya ha makwa ọhe mere o ji shi nwụrọ tuo dị akpa lee ihe nọ ya ime anna ahụ nnakpa nwoke shi n'ọrụ bande ọsọkpa nwa eshi eji ndị mma na transport uhie unknowingly innocently onye hụ gị onye re innocent ọ ga-emefu uduru herikpa gaa na apafe ammunitions ọ gbara ara ma onwe meji meti mpere ụfọdụ ji arụ ose enyi meji mara ọta keke na pepe na enyochaburu akachiburu steeti Imo ewu Ndani Rochas ọ dị nke mere Okorocha kpa oshi rụọ ọrụ mmụọ gọvanọ na steeti Imo onye isi ụlọ ọrụ Gosh Projects Limited ewu Chief Samuel Adeniju agọrọla ụkwụ na aka ya shi enweghịkwa mmụọ ụlọ akwụnyere ego ruru ijeri naira 3.5 35 billion naira n'ime ọba ego ya asakwụrụ ya shi ya ji hazie ọrụ na flyover ndeke nọ ụzọ ọlụ nakwa flyover nọ ụzọ Ọkigwe n'oge Rochas dị nke mere ewu gọvanọ ọchị herikpa ahụ aha anọghị chi onye ọbụla ikwurukpa ahụ onye ahụ hụfu abịaji ya ọchị enweghị uduru ụgwọ ahụ akwụrụ ndị ọrụ ya ọchị naanị he ya rụrụ ahụ dualization ahụ nwere ụzọ ndị ahụ dualiziri na hospitalụ ndị arụchara achị ya maintain ma rụọkwanụ anọ ọzọ ahụ nga akaụntụ nọmba ya shi bata n'aka ọchịchị Rochas chiarụma nwoji aha kọmpani ya wefu ego eji maintain flyover ọwa arụghị na flyover saya ha amahụ aka ya ha anọghị ya chi onye si ahụhụ ya ahụ kwụrụ ya ụgwọ ahụ onye ahụ hụfu bịa kwuo enwere m the video go boss omeka agụbọtọ emega m upload okwego ahụ mele ọha mechara m ji bịa a minute late anọ na m ga mmega ya upload okwego ahụ eme so ma ha ya screenshot zie pictures ya so ọkpa oshi jejere ya ọkpa herikali kpa oshi jejere ekele gị isi na Brazil ekele gị Stella Ujunwa ekele gị Ebenezer Chidiadi Ogo Kenneth Ụgbaja Cristiano Chuksu ndewo ogobọtụ ịhụ na akpụmana gị vote akpụma gift Amarachi ndewo Jefta onye msoka ekelela m onye ọma na UAE obiara ikeọnụ ndewo ọbịara ikeọnụ ndewo Chuksu Mba ekelela m gị nwanne DSP Mba Frank Mba Chuksu Mba isi India Angela Anele Joseph Ọnụwa ndewo Ishiwishi na Brazil ndewo Cindy Charles NG ndewo Gobosu Omeka Agụ ishi frankly speaking from my observation the woman may not know the content of the bag. She was only carrying out orders from the husband. Mana ndị polisi awụghị mmụọ gị Kenneth Ụgbaja ndewo nne Okorocha ndewo Lomi Eze na Joe ekele m Google boss Omeka gị I thought you play the video. I was saying okay. Michael Timothy Collins Destiny ndewo Kingsley Emeka Izuchukwu Ọka Joe Fraze CC20 ekelela m gị ele ekemega ndewo nụ ka anyị ga-akpanụ n'ihu
ịgbanye gị na ngwọ ịgbanye gị eti mbere eke na pepe lexi daraba ya nane Abawedikizana kama Igbo o nwere akụkọ shimakọla nke akụkọ mere obodo ụmụ anụmanụ achịmara bụ ogbu onwe ya akịrị na agwọ nne ya na-azọgeze ụmụ anụmanụ akọ mpepe gbakọ ajụmakịrị chapịara iyi na jawu eze ya chahụ otu nnọọ ya tụ n'ụzọ West local government director Arose medical mission American Bay na katakata nọ na otu ndọrọndọrọ ọchịchị APC na steeti Rivers nakwa ala anyị onye gọvanọ chịburu steeti Rivers ịwụkwanụ onye minista okwu njem ya minista for transportation n'ala anyị ugbulaka ewu Maazị Rotimi Chibuike Amaechi ka ahụ nyeso mgbike ekpega ahụ ụkwụ ya kpa nyeso mgbike ekpega ahụ chukwu nwoke mmanụ mkpa na steeti Rivers ọchị aya hụ enweghị ihe ọwụla ya hụ nwere ikwu gbasara ọgbaghara ahụ ịnọ na otu pati APC na ala anyị n'ihi na anyị ahụ chọpụtara chi ndị niile nọ otu pati APC chamawuche oke a anyị enweghị ụka ọwụlawa ụmụaka chi nwere ha ga-agwa nwa agwa asa oke a mmọnwụ chi ike ụka ha arịghị ya ọ chịkwa na ọtụtụ ndị mmadụ ahụ ji achị anyị ahụ nwere ọnụ ọjọọ chi anyị ahụrị blunt so ahụ ihe mere ahụ ji jide onwe ya ya hụkwa ugbulaka nwosa Amaechi ahụ ekwuola ya hụkwa onwe osa Amaechi ahụ ekwuola chọọ ihe mere ahụ ji nọrọ nnọọ nọrọ otu isi eji elega nwụ chi ahụ ya hụ na n'ugbelka ahụ du nọrọ leme anya ya aha ya ugbulaka na wele anya baromita barome anya sọsọ ahụ ya hụ nọ ozugbo ahụ sidon de look anya hụ nọ sidon de look anya ha achọghị dị ịla nwa ọnụ mhụmema Ugochukwu Donald Ọpara ịbịa ruola ịbịara letu ugo bọọsụ ome ka agụ teki n'otu Amadi Pachela Peche Kawa Kọjala Supara Kamakale Industry Owerri Kamakale Ọnịcha Nwata Chicha High Institution Ọnịcha Yabame na-aga Nwata Chicha High Institution Owerri keke na pepe keke na pepe Ewe the graduates keke na pepe Keke na pepe Ewe the graduates Keke na pepe Arụ Ọkwọ naịna barịa anyị mma n'oluluye Ọkwọ naịna barịa anyị mma n'oluluye o deberela it has debredi na steeti Anambra ka ndị uwe ojii ala anyị nwụchiri ụmụnne atọ aha nwekwanụ Emmanuel Ushie eri afọ 23 nakwa nwanne ya Henry Ushie eri afọ 30 30 years nakwa Matthew Ushie eri afọ 28 28 years maka iji aha onye mgbasa ozi ndị uwe ojii ala anyị ewu DSP Frank Mba akpụrụ ndị mmanụ ego nwoke na-anọ nga ka nwoji aha ya DSP Mba akpụga ndị mmanụ ego akụkọ kroshi eji hụ aha Frank Mba emepe akara Facebook nwakpara Frank Mba Foundation chejikwanụ ya mepekwa akara ọba ego na FCMB Bank mmeji aha the man mepekwa bank akaụntụ akpọrọ Frank Mba Foundation
ozi Facebook na awụ Frank Omega Charity chọreziga ego iji nye na ndụwa na-akpụ n'ọnụ ndị kpaga ahụhụ n'oge coronavirus n'oge mkpamkpa coronavirus nwa di ya na-anatacha ndị mmadụ ego. So Frank shi anwụbịa bịa chọfụta ha ahụ nwa abịa were oge mmụọ chọma ndị ahụ chọma nwụ chọta nwụ anwụchiekwa na nwụ atọ ejide na nwụ. A chọpụtakwara shi ndị ejidere otu n'ime nwụ ewu Matthew Ushi na mba Ghana ahụ jereje were aha onye isi uwe ojii ndị Ghana ewu John Kudalo. Ndị Ghana likere John aha ịhụ John ndị Ghana ejikwa aha akpọ John arụ ọrụrụ ama John the Baptist onye Ghana. So asa nwa werele aha John Kudalo iwe onye isi ndị uwe ojii kpọrọ ụfọdụ ndị uwe ojii na Ghana ego shanwa ahụ ga-akpọrọ nwa jee ọgbakọ United Nations Peacekeeping Movement shanwa ahụ ga-akpọ nwa eji ya tụrụ ndị uwe ojii na Ghana ego bezon ndị chọrọ n'ije nụrụ nga ahụ kọmishọna emepekwara Facebook akaụntụ nwa o ji mee ya. Ọzọkwa Nwosa Bakari nwụrụ anwụ ma hụwa osota onye isi ndị uwe ojii n'ala anyị Sha Bakari anwahụ ji aha Bakari riekwa some people based on fundraising and charity stuff nwa ejikwa ya rie some people. So anwụchie n'ozugbo nwa agbakwara nwa anyanwụ na Abuja ebe ahụ ka anọ gbanwuo anyanwụ. David Chukwu ekelam gị. George McDoddy Ishi, I'm watching you today live from Germany. The code I'm off today. Okay, you're not off today. I have a great talent, my brother. I wish all Biafrans will support you to grow. Okay, thank you, my brother. Any dream support. You support all you when you know where bikini. Nyem agwala men no Chogam studio. Chinu tila maka. Also, yarela memma yarela gemma ogobala mpala nyedim ikite ukware less onye kpara ogbu eme Ugochukwu Donald Opara David Obuogu nwanne m nwoke onye ọma achịmyarịla gị mma ịcha griti onwe Owere ndewo ịwụso okorobịa ụmụkọrọ ụmụ dibịa nnekede ekelela m gị nwakịrị sọveyọ Obuogu yarịla gị mma Gift Amarachi ndewo Mike isi DCP mba. Okay, DCP mba, yes. Ịmakwa na emeji akpọ DSP enwere otu eji nwoke wu DSP Deputy Speaker, so emeji akpọ ya DSP. Eme DSP ji kpọm ọnụ biko pardon me for the misarticulation of nomenclature. Titi Sharon Obi ndewo Michael Mezu Uchenna ekelela m gị. Alụkato Chukwu ndewo onye ọma Ishi Insta YouTube elegam Joseph Chijioke ndewo King So Ishi ha guy on too much. May God Almighty have mercy on you guys. Otu nne ji nwa akpọ one family ji nwa akpọ. Imagine egbuchi ozugbo nwụ na ozugbo nwụ jecha mkpọrọkpa n'ihi na anyị ji ha DSP DCP police Deputy Commissioner of Police Deputy Distin ala anyị akpọgo ụwa eriga ndị mmanụ. It's likely agaghị ije mkpọrọ because they will not take it lightly with them. How a crime. Ugochukwu Donald Ishi is police people mugu ịhụ na ndị polisi Ghana onye ọla chọrọ ije United Nations Summit. Ọha na-ekwu Bright ndewo Ishi when Wuzu open the airport. Maazị Sylvester ndewo Nancy Opara Ekwe Ishi is your sister from Owerri Nchise greeting you. Nwanne nwaanyị ekele m gị Nancy. Give to Amachukwu Ishi wicked souls their couple don full. Ka anyị gakwanụ n'ihu. King Solomon ekelela m gị. David Chijioke Nwachukwu ndewo. Emeka Matata Emeka Ichime Kole Ochonokos family. Emeka Onyama Bejemonu Emeka Ofupanye Oyi Wizard Emeka Chokotri Yakuma Amori Ichime Kole Ewelike. Ọsọ agbala n'obodo Alabaka steeti Ondo ebe ndị eji achị nna ma herdsmen ịbara n'ụmụ ubi ndị mmanụ lee ndị ubi niile ndị ọrụ ugbo niile chụọ nwa ọsọ were nnamanwụ wujuo ime ubi lee japụ lụọ ọka
lee ihe niile akụrụ akụ laa ya iyi. Aka nwụmra na mekpa ahụ ndị ọrụ ugbo ahụ ejeje kpọma ndị ọrụ nche Amoteku ka ala Yoruba himara ha ụgbọala ndị gọvanọ ala Yoruba zụchara mamenwochega mana ndị nọchọ standby tụ akpọ ndị Amoteku na ndị civil defense nwa wee ga ime ọhịa ebe ahụ chụọ ndị Fulani herdsmen ahụ ọsọ. Nwa agbalaga nwa n'afọ akwanụ nnama 42 nnama 42 ka ndị ịnafara were nnọọ pikọp nwo paya patuo ya pajee ya isi ụlọ ọrụ nwo na steeti Ondo. Ịna-ahụ nna ndị gọvanọ ala Igbo ka na-agbara akwa mkpụrụ amụ community policing asị ime one central body. Ndị Awụsa ehi mana arụ mana kenwo shege fasa kemgbe a na-awa ọkụla nwo. Ndị Yoruba kemgbe arịla redi steeti niile apasị chana ya kama ọwụ nwa federal gọọmenti enwere ihe m chọrọ resolve before eme implement nwa arụmọrụ full time as official security arm ala ndị Yoruba. Ke Nigeria ke ala Igbo anyị anọ ha awụgharịga akọrọgbada ọma na-awela anya ụkwụ ahụ ka mma ahụ ka a na-agaghị ịmara ha agaghị eme. Mkpụrụkpa ndị eji take prompt action chụọ ndị herdsmen ọsọ kpara nnama 42. Anwụchiena onye agha ala anyị ewu Lance Corporal Martins maka ihe onyonyo vidio o mere ebe ọ katọga ebe ọ katọrọ onye isi ndị amị ala anyị ewu Lieutenant General Tukur Yusuf Burtai na ndị isi nchekwa ndị ọzọ ma ndị ke Navy ma ndị ke Defense ma ndị ke Air Force. Ọ katọchara ozugbo nwo na ihe gbasara okwu nchekwa n'ala anyị. Ọ sị na ichekwa ala anyị na nwada na mba chadara hụ mba n'ichekwa ala anyị, that they have failed the country n'ichekwa ala anyị. So na ogbugbu ndị omekome igbugakwanụ ndị mmadụ ala anyị. Ọ sị ndị amị ji akpọchi onye ọbụla ishi zụọ ezigbo ngwa agha ọkwa n'ezigbo egbe eji alụchi ndị Boko Haram ọgụ. Chi onye amị ọbụla kwuru ya si akpọchi onye ahụ. So ọ bịara nnọọ bịa katọọ atụmatụ Burtai na akpanwochi achụga ndị Boko Haram na ndị ọzọ n'ala anyị. So aka ọ mara kwucha ya enye iwu asa ahụ order from above chi abịa lee nwa okorobịa jide ya ejidekwa nna ya ejidena ya pụrụkwana ya jee ma Abuja. So ọkpa ihe shiri anyị nụkwala ihe nna m Tukur Yusuf Burtai. As I'm making this video, I want to let you know that I'm highly disappointed in your command. You should call yourself a coward, a traitor, and a betrayer to the Nigerian as a whole. I don't care what you do. You may think you are God. You may try to kill me. You may try to do this. But I'm not have business with you because you are no more loyal. You cannot earn my loyalty with what you are doing. You cannot earn my loyalty. The CDS, Chief of Defense Staff, I am highly disappointed in you. I am highly disappointed in you in the sense that you are the Chief of Defense Staff. The Army, the Navy, the Air Force, they are under you. You are the piloter of this to bring out the structure of the military. You have failed to the extent you are even collecting command from ECOWAS, all in the name of loyalty and cabals. I know after this video, you may come, you want to arrest me, you want to do this. But know that I'm guided by the Constitution. You cannot just come and arrest me.
I'm ready to face court martial. And my court martial must be open to the whole Nigerians to know. I'm calling on all the independent lawyers to stand by me because this is a matter of urgency. People are dying too much. You should be ashamed of yourself, you that call yourself Chief of Army Staff, Buratai, and the Chief of Air Staff, the Chief of National Security Advisor, NSA, retired General Mungunu. You are supposed to be ashamed of yourself. The Minister of Defense, you're supposed to be ashamed of yourself. Anna no na kpochikwo ndị niile ahụ ọ gụchichara ha nwụọchi ihere onwe nwa ahụ kwesịrị nọ na-eme nwụ n'ihi na nwụ ha daa na nwụ ha awụọla ndị Naijiria ala na ihe gbasara okwu nchekwa chawụọla ha anya ala na ihe gbasara okwu nchekwa ala Naijiria. So aka o gwuchara ha na-ediga chi ejie nwụchie ya maka ha o kwuru chi ndị agha ala anya nwụ ha emegaghị ihe nwa kwesịrị ime na-edi isi nwụchie Dr. Ifeanyi Imokolo Hawa Japan ike mmanụ fọ ndị eze bi na bọọlụ fiaba onye mma olula mmadụ abụ ọgaranya olula mmadụ abụ ọgaranya ka aba nka olula mmadụ abụ ọgaranya abịa olula mmadụ abụ ọgaranya ka aba nka olula mmadụ abụ ọgaranya otu egwu bọọlụ Manchester United ndị ekwensu ọbara ndị ekwensu red ewerela ọkpụ goolu 3 kụjie otu egwu bọọlụ Sheffield United ụkwụ anyasụ echi gara aga na ọgbọ egwuregwu Trafford Ocean yawu Old Trafford ebe Anthony Martial inyere ọkpụ goolu 3 ahụ yawu o nyere hat-trick ebe Paul Pogba ka ahụ eji agbafu egwu ejikwa na Asia na Barbing Saloon ebe o mega isi nakwa Bruno Fernandes ịgbara agbalagba anyasụ echi gara aga. Otu egwu bọọlụ Liverpool jikwa na ọkpụ goolu 4-1 emerụọ otu egwu bọọlụ Crystal Palace ahụ. Liverpool na ji 86 points na ji 86 points nọrọ elu akwa elu tebụl Premier League mba England ejighị 86 points nọrọ elu Premier League mba England ebe Manchester City ndeke gbaga second ndeke pakwana ya defending champions ịnọ second with 63 points. Echi gara aga na ihe gbasara egwuregwu bọọlụ gbamchikwa agwaga otu egwu Man U gbara Sheffield United 3-0 Newcastle na Aston Villa agba 1-1 draw ebe Norwich City na Everton gbara Everton agbagbuo Norwich City with otu goolu ebe Wolverhampton Wolves ịgbagbukwa na FC Bournemouth with 1-0 Liverpool agbagbuo otu egwu bọọlụ Crystal Palace ebe Mohamed Salah iso n'ime ndị inyere goal. Abịakwara na mba Spain Deportivo Alaves gbagburu Osasuna Osasuna gbagburu Deportivo Alaves n'ụyọ Deportivo ebe Celta Vigo ijekwara ụyọ Real Sociedad gbagbuo Real Sociedad ebe otu egwu bọọlụ Real Madrid ke nwanne anyị nwoke Zinedine Zidane omishi ojishi akpa ọjị ojishi akpatu ugwu iwerela goolu 2 merie otu egwu bọọlụ Mallorca ọkpa oshijejere ebe na Italy amamaka iko mba Italian Serie A
otu egwu bọọlụ Inter Milan na otu egwu bọọlụ Sassuolo chefuru ya n'ọgba egwuregwu Inter ebe nwokere pọịntị nwe otu gbaa 3-3 ebe Romelu Lukaku ka ahụ si otu egwu bọọlụ Manchester United jee otu egwu bọọlụ Inter Milan ebe Antonio Conte Antonio Conte kochi bụrụ Chelsea agbara ahụ 3-3 ebe ahụ. Atlanta agbagbuokwanụ Lazio eji ha mkpu goolu 3 asara 2 gbagbuo Lazio ebe otu egwu bọọlụ Roma ijikwana ọkpụ goolu 2 gbagbuo otu egwu bọọlụ Sampdoria na amamaka iko Italian Serie A. Anyasụ taa a ga-achịfụkwa egwuregwu ọzọ anyasụ taa kpọọ ga-esi akpọtụ na anyasụ taa otu egwu bọọlụ Burnley ịnọ na mba England ga-achịfụ ya na otu egwu bọọlụ Watford ebe Igalo gbasuru ebe otu egwu bọọlụ Southampton Liverpool iji mere under 18 nwụ na otu egwu bọọlụ Arsenal ndị kemgbe egbe nwụ na-agwụla. Anyị rịọgo otu egwu bọọlụ Arsenal Shimojemitie DSP Frank Mba Ugbulaka na kpandị arịkọvara mgbegbe apajega na steeti Bayelsa nnwekọ na DSP Frank Mba zụrụ ya 818 ammunitions ahụ rounds of ammunitions ji ya mee equip their Arsenal mee equip their gun ka elee ma agaghị ejifu ya gbagbuo otu egwu bọọlụ Southampton before ya arị late. So Educhinko onye ọma na Malena gwa Mikel Arteta ya lee ma ọ ga-azụ afụ mgbegbe ndị DSP Frank a ga-ebeela ya ha ego taa na ọ ga-ereji na akwa mmiri Stamford Bridge ke nọ na mba England ebe otu egwu bọọlụ Chelsea ndị ọma ke kochi Nwankwa onye gbaburula nwa bọọlụ ewu Super Frank Lampard ama otu egwu bọọlụ Chelsea na otu egwu bọọlụ Manchester City ndị payawu iko Ugbulaka na iko mba England Premier League ga-akwafu ya na akwa mmiri Bridge Chelsea na otu egwu bọọlụ Manchester United zọgakwanụ ụzọ ndị ga-eje amamaka iko UEFA Champions League ke season abịaga Paul Ugbulaka na Chelsea ji akara pọịntị 2 akaga otu egwu bọọlụ Ekwensu Red Manchester United ndị gbaga ndị 5 na ya English Premier League table. So achị Chelsea winie ke nwoge wini anyasụ achị Chelsea nwee ike winie Man City nwoge ejize akara 4 karama otu egwu bọọlụ Ekwensu Red ebe Arsenal ka nọkwanụ na 11th agbatuola ahụ to 11th achị Arsenal nwee ike merie Southampton Arsenal ga-agbagozi to Arsenal agbago to 9th nwa agbamazie 9th but anyị amara na 6th position Wolverhampton nọ Wolves kwesịrị ịnọ 6th position n'ihi na Man U ndị nwe 6th position jara enwe mma ahụ n'ihi na they believe in consistency so anyị lega anya shi otu egwu bọọlụ Manchester United ga-abịa 6 otu egwu bọọlụ otu egwu bọọlụ Manchester ga-abịa 6 Wolverhampton eje 5th ọkwado Tottenham eje 5th Arsenal kpahechelega anya Arsenal nwere ike agaghị akwalify for UEFA Champions League a ga-agba na season abịaga Ugbulaka na so shi nga ahụ anyị ejema na mba Spain taa Eba ga-agba with Valencia nwa Valencia ga-achịfụ ya n'ụyọ ebe Real Betis na Espanyol ga-achịfụkwanụ ya na ụyọ Real Betis ọwụ ndeke gbara ọkpụrụkpụ a ga-agba anyasụ so ọkpa ahụ ka ọrị na akụkọ egwuregwu football egwuregwu okwu anyị ka anyị ga-akwanụ n'ihu. Kama Igbo o nwere akụkọ shimakọlanụ ịnwe akụkọ mere obodo ụmụ anụmanụ achịmara bụ onwe ya akịrị na awọ ya na-azọgeze ụmụ anụmanụ akpọ mgbemgbe gbakọ ajụmakịrị chakịa n'ihi na jaweze ya chawa otu nnọọ ya tụrụ n'ụzọ ụmụ anụmanụ achị
Ugochi aha mba ndewo, Kenneth Ụgbaja ndewo, Duchinko ndewo, Prince Nkwazema Achofik F Achofik ekele m gị, Duchinko echi were pikin, hope you will watch Arsenal today. Aga m aha Chelsea jejele ma Arsenal ndị mgbo egbe nwọgburụla agwụ. Agwagwala m nnu jee na ndị polisi Naijiria rechi nnu mgbo egbe chọkwa na nnu AK-47 ebe ọwụ ka ahụ nneja nna machi egbe ahụ nneje yuze na logo nnu emena expire ọ wụọla old school nnarị chenjie egbe ahụ eji atọn gba chakakpum ya bekwado egbe Ojukwu ji lụọ Biafran war nna aga apafu Premier League technologies dey change enwega things emena evolve ị ga-eji fuduru egbe ahụ apa Premier League ịhụ na wa for you Igbakwana the secret ebe Man U, Man City, Chelsea nọ check their logo ị ga-ahụ active agụ no dey this thing na agụ dey always dey strong. Gift Amarachi ndewo, Chukwuebuka Donfan ndewo, Isop Man U ndewo, Simon Uchebunishi, good evening my brother from South Korea. Are you arriving from work? Okay, I have too much patience. Is Dr. Simon. Okay, Dr. Simon Elenu. Dr. Simon, you are welcome. Why in Batlomi Onyebuchi, Nigeria, when you said the truth, they will be looking for you to kill. Kenneth Obaja, Chelsea, up Chelsea. Chelsea for life. Mommy Clementina Echezolachi, Aremema, Ebiarola Wanyoma, Erema, Wanyoma, she amo mara ezini dembise, Biayare Lagema mommy. Samuel Anyanwishi, they need to call him and ask him for his idea on what they should do to help the security situation in the country, not for them to hurt him. Ejuka, Educhinkisha, I'm waiting for the time for Arsenal match tonight. Okwa high BP, Keda Queen Yonwegi, Edujirikola Wayo. Aremament isi Chelsea won't win Manchester. Nsogbu anọ anyị ekwela ma o ruru ma oge ahụ ruru anyị amara. Okay, Chukwuebuka ise back to sender. Ekene ụwa ise you will cry this night were pikin ashi m cry bekwado unu ke Man U ji agafe m, they will not pass me na Njaba ise Manchester United for life, Precious Lloyd Man U for life. Ekene ụwa ise I bet you 20,000 naira Chelsea lose the match. Oya je bet ya no ya. Samuel Anyanwishi, what about Nigerian League? Nigerian League ama coronavirus. Ekuma bedo kugbe se video school ya fọkwanụ Nigerian League. So Vinny Och Chintu Waishi, Lance Corporal Martins have said the truth, but the issue is the zoo. The issue in the zoo is that if you say the truth about the cabal, then you go to prison, but God will vindicate Martin. Solomon Uche ndewo, Ukwama good luck. Solomon Uche Educhi Nkwishore pikin, you will cry this night. Solomon Uche, I love your work. Thank you. Give to ndewo. Victor Chimezie, Wilson Brown, no wonder it's a zoo country called Nigeria, since to say the truth now is a taboo. Please make una end that corruption called Nigeria now. Chukwu de Okwoma Educhi Nko ndewo anonam. Kanayo ebiaruola na akwa ego leto. Jonathan Emanpas ebo muchi showre pikin na dey hear your cry. Ariatu Robert ndewo. Eduking esi Chelsea won't win Manchester United. Manchester City ka anyị kaga. Nkana Yeshi, we lost our guy yesterday in Jakarta because of immigration. Chai Kenneth message me on WhatsApp. Let's talk about it. Ukwoma good luck Uchechukwu showre pikin looks like I'm a Chelsea fan na. Chelsea for life. Catherine Mbamishi, good day, my brother. I came late. That is the only thing, you know. Okay, so Bani Zuoka for no Megala Chelsea, you know. She no winning for Chelsea. So Buano Chineke game for such as one to make me here. It's Yaga make one and n'ala Nigeria, ọnụọgụgụ ndị parala ọrịa coronavirus eruola 22,220 ya 22,020 cases, ebe active cases anyị nwere ugbulaka na 13,865
ebe ndị na-akpọghafụkwa na ọnụọgụ nwa nọ 7,613 ebe ndị na-anwụ ọnụọgụ nwa nọ 542 ya wụ 5,442 death cases. Anyị chega ma a ga-eme burial nwo. Lagos ka nakwa agba first with 9,323 cases. Ọhịa Lagos ji na-agbakwa first. Otu NDC, otu NCDC ya ndị eji ahụ maka mkpakọrọ ya ọrịa efe efe n'ala Naịjirịa ekwuola chi ọnụọgụgụ ndị parala ọrịa coronavirus na steeti Imo ya steeti amụ anyị steeti amụ magị achị ọnụọgụ nwere nọ 247 cases na steeti Imo na ọwụ ha anyị nwere then ndị ịrịkwanụ active ugbulaka na 233 ndị na-discharge akwa na 21 according to NCDC then ndị na-anwụọkwa na 3 na steeti Imo. Mana echi gara aga Hope Uzodimma mere broadcast ya ọgwa ha anyị mma na ole na-aparala ya ọgwa ha anyị mma na ole na area active ịnọ isolation center ugbu ọgwa ha anyị mma na ole a na-akpọghafụla ọgwa ahụkwana anyị mma na ole na-anwụọna he gbasakwa nna ka emega n'ụlọ nzukọ omeiwu steeti Imo ọgwa ha anyị emega nga ahụ ma ọ wee eziokwu ma ọ wachi ọgwa ahụkwana anyị ndị involve ọjọ soro bịa fee ya elu eme na anaji eme 150 test per day anaji azụ na 700 people ị ga na-agagharị na sensitize people emenwe lighting na ihe gbasara coronavirus. So ha anyị n'ime ya 247 according to them, then 233 active, 21 released, then 3. But this result now NCDC nyega is quite different from K Professor Morris Iwu inyega na state Imo. So the difference is so cumbersome. Difference yare ore nukuru owo small thing, but ma ha anyị lega. Thank God o matala shi many people amara na shi he mega wo boju ni na Hope ju ọnụ ya kwuo ya shi na enwere many doubting Thomas na steeti Imo ndị ga na agbaga ndị mmanụ shi coronavirus ha nọ ha steeti Imo but mgbe mara shi ahụ na steeti Imo ọhụ kwuru yesterday. So akụsuokwa na shi ndị niile mere iji mechaa broadcast gbuo niile egbuga na steeti Imo ndị ebuga Fulani herdsmen enweghị ka ikwuru aga ụka ya gaa gba nkịtị mechaa broadcast why i kwesịrị touch all these things at once gaa gba nkịtị. Salary pension ndị mmanụ mere protest okwuru ahụ ụka pension emere protest ya agbakwa nkịtị. Ọ na isi ahụ emega protest ekwuo na secretary to the state government ewu Chief Cosmos Iwu aka mara corona ya ejizi ihere ahụ kwe nkwa n'aha gọvanọ Iwu Hope shi ahụ ga-akwụ ndị pensioners ụgwọ nwụ on Friday or before Friday and taa Thursday echi bịakwana bịawo Friday ahụ o kwere nkwa n'aha Hope o ji ihere weta ikuku ahụ ekwuo na ya ndị ọrụ kwuo na ya n'ihi na ọ onye ndị ọrụ kpara aka SSG. So ọ chọrọ n'ime uche onye agọcha. So anyị nwerekwala ihe Cosmos Iwu secretary of state. And the people who are not pensioners, we are included. The government is in the process of finding out the real pensioners. How can we be able to sort that out? And it's not an easy thing. So many people we are involved, so many complaints we are received. And the most shocking thing is that
Even people that claim to be pensioners, there was no record of service. When they retired, when they were employed, there was no record at all. All we know that their names were included as pensioners. It's not done anywhere. But we have been able to sort those things out. And I promise on behalf of His Excellency, the Governor of Imo State, Senator Hope Uzodimma, I know before Friday they will be paid. Government is working. We don't want to shift blame. After all, we have come to solve problems. That's what governance is all about. So thank you. Enonaya Okwela nkwa n'aha Hope, she on or before Friday we will pay. We have not come to shift blames. We have come to solve problems. So Chideke mekwe ebere nwokwuo nde ụgwọ mmụọ nwụ na-ahụkwanụ ihe nwe eji fefe ọnwa aka ọnụ n'ihi na agụụ ji egbu mmanụ. Agụụ is more deadlier than coronavirus. So for ndị bịaga ugbulaka na esofu ha anyị taa ụgba na ọjị ndị mgbefara mma ahụ, biko ha ewuhere inwere onye ọla ji nwa ya avụkwala ya ovu. Onye avụkwala ya ovu, ọ ga-eru acha onye ọwụla aka. Chọọ ihe nwere inye nnu akịta. Ọgaranya nọ na United States of America. Chicago, Illinois, United States of America. Ọrị mmarịta akpagakwa ọjị ma ekele gị Izu Okafọ, ekele gị Catherine Mbam Ibraleti, ekele gị Maazị Mdubem Harry, ekele gị Cristiano Chuks, kelekwa gị Ogochukwu Donald Opara, ekele gị Sabinus Nwajebechi. Thank you for speaking in Igbo Owere before they will translate it. The matter is over. Arịmma Okwuọma good luck ndewo. Okwuọma good luck ndewo. Ofegbu Nnaemeka Bright ndewo. Solomon Uche Igbo Amakadra, Cristiano Chuks, trust mercy na they'll finish okay. Chukwuebuka Don Van Francis, C. Mama Martins, he predict Chelsea 2, Man City 1. Arinze Peter, determination issue where I greet you. Arinze Peter, greeting you from AE. Ndewo. Educhinko Hekelamge Doneski ndewo. Chuksumba ndewo. Give to Ashi fake leaders. Jesus Christ of Omokodo. Kenneth Obaja ndewo. Izu Okafọ Ishowere Pikin, you forgot that Hope na Supreme Court number 4 governor. Everything he will do in Imo State will be number 4. Madu Chinenye ekelela m gị nwaanyị ọma eremma ndewo. Nneka Susan ebela late, ezigbo late. Nneka Susan ndewo. Madu Chinyere, okay, Madu Chinyere, I can't forget the audio. I'm just seeing it. Ndewo. Henry Okudemma ndewo. Ekelela m nnu, kele onye ukwu, kele onye nta. Arịmma ụmụnne Chiji chọọ m mma, ashị ụfọdụ fụọ ụfọ ala afọ. Ọla nwere mbido nwekwa na njedebe. Ebe ka m ga-achịkọ ya na ha omume anyị ma akọọla gị akụkọ kịta ewu ahịa Orie. Gemara ahịa ị ga-ama the popular Orie Obibi ịnọ Obibi Ezena Amaezi Obibi Ezena. So taa Orie ahịa Orie Obibi. So ya reela nnụ mma eshi afọ eshi eke na taa wee eshi Orie nakwa eshi nkwọ. Ashim ya gajiela nnụ, ashim ya fujiela nnụ. Chebrenu mechile ma ọ ga-eji nkeji 12 gafee elekere 11 am ga-ewe akwala nnụ akụkọ ndị ọzọ ekpo ọkụ ọnụ ekposhire ji ekposhi debere nakwa kpọsọ shigba ebe ọ gbara
ọkpa oshare so ebe ahụ ị nọ na-erikwa ihe gụrụ gị na-amị gị aka ọnụ n'ihi na anụ ịmarị ọnụ ejila anwụna ọsịsọ onye arụkwana arụ jikwanụ eri so ọkpa ụwa na ishi jejere so nga ahụ ị na-arụ na-erikwa eri ọkpa oshari so aha m ka ọkwa ha Maazị Uchehara Prince Chima the counselor ya sọkwa gị ga-akpọ m that Owerri Pikin enwe ha ọbụla ị chọrọ ịgba m for advertisement chọrọ ime advertise your products your goods and services contact me aga m eme na gị ha nọ nga ahụ nọmba m you can message me on WhatsApp you can call me on phone ọkwa na ị nwere birthday ị chọrọ ime and you want me to give you a shout out ịkpọ ọkụ ọnụ ma eme na gị shout out enwekwanụ support ị chọrọ inye for this ministry hey nwanne m nwoke ihe ji eme mashịrị eme ihe ji emere eme mma chai ngwa were ke ya bekwado data ga-eji aji zuru eji eme ya eme ya bekwado MB ya bekwado mmiri ọkpụrọkọ ga-eji ya na-recharge your tummy ga-eji ya na-aṅụrụ ka ewu mmiri n'ihi na I'm an independent body enwe onye m gala that's why I say the truth because some media houses nwere house style enwere ihe ị ga-achọ ikwu media house gị ụlọ gị kwuo ka agaghị anara anyị tiketi anyị agaghị anara anyị laịsensị anyị ekwukwala so anọ na m onwe m enwe onye m nụgara kwuru onye kwugara m ụgwọ ọnda Chineke so achị agbara nye nwata ji awọm ga-enye ya mbazụ o ji egwe si enwe họl ị nwere inye Owerri Pikin ka eme ma ha nọmba m you can chat me on WhatsApp so ya reela onye ukwu mma reela onye nta mma echile anyị arụ echi Friday newspaper review echile by Godsley so jikere so gị na-abịala echile jikere for tomorrow so ka anyị gbaa egwu anyị ga-agba n'egwu egwu anyị ga-eji emechi omume nke taa so ọkpa oshare Chai! Chigi bola. Akomonu wojukura chimaji. Check and balance. Acheja soku. 100 ton shine. Ababana. Arekwamendo. Arikuishikogam. Alishikogam no. Ona for shamalini, ona for chutia. Acheja salamu kwa bara. Imana China so. Jesus salamu kwa bara. Imana China so. Acheja salamu kwa Imana China so. Tina Ugoji ashimgarela gị mma nwaanyị Ndobinna Ugoji ndewo Chineke kere ụwa sakwara m okwu agwara ịmana China so wala bụ boy ajegeneze ịmana China so chim da ịmana China da Usete
Ichie Vitalis Chinedu Uzoma Ashimogarela gị mma akụ enwebe nke izi na ụmụ amụsa ndị aba Ichie. Salam gwara m ụbale asịrị hụrụ chimanya fọmụnụwe hụrụ chimanya ụbale onye ka mma n'azụ agbanwe dịka izu agbarịa ya o were bikini sanye kacha akọ omegagoro ishawo osetie osete osetie osete a na-atụ mmeje fọnụ m akpọm ezi nwanne m akpọm ụbakwa Cristiano Chuks nsa m nọ o were pikin eri ndoda anụrụ m chaga anwụla ọweji oloda chukwu ajụ asị gbakwa ha ọjọọ erigharị ma mega akọnụ ndị ahụhụ shama nwụla Kenneth Ụgbaja m ekelekwa gị onye ọma na South Africa Kenneth Ụgbaja oloda achasa okwu sakwala m okwu agwara m onye ya chi ya kwuje enyi ya gadọkwala gị omega bitaga chiga I am the counselor Chimba sakwala n'okwu agwara enyi m jọla maka uche gabio efe jonde na tumo nde tukasa mkpirikpiri Ababa na shi ya heyi gaga because onye ya chi ya kwa hụ nwe dodge ma olo I don't believe in that. Ga Chineke gị kwuru need he dodge ma aha gị move ma n'ihi na ga ahụ niile kwu ga Chineke kwuru je need he rụ gị so no need for dodging. Onye si ara chaga m na psychiatric site. Ara onye na Are possible. Oloda. Elo wala mahara. Anapa mana magigaga o were bigi shapu chenchele mana pa. Ara ga chama on behalf of me. Ya undiro. No weapon fashion against Chimaro shall ever prosper. Always you. Osete. Na mini marugo na sanuga ho. Tai. Chineke sala gogo agwara gị. Reply ala gị text message ime the reply letter mu. Orela anyị mma. Bomi Clementina Echezo na Chineke lekwa gị. Elekwa no maka ndị Maryland. O were pikin ekelela. Sakwala mo kwa bara, salamo kwa bara mo, salamo kwa bara. Ayamma o were pikin nwa afọ ọkọtọ. Acheja salamo kwa bara. Eze bọkwala m mbọ mo. Chimichimana mi ndị chụga mene. Oseti. Omemma. Ehana. Kenneth Ụgbaja nne m lee. Achebe na ga-eze onye ma na South rime ahịa gụrụ gị Gani eji amụ eze amụ. Chuks Solomon Somampia Wọlụ. Evangel anọkam. Chineke gọziekwanụ ndị gọziga mụ aya mmakwa. Ati echezola chi n'afọ. Chim da. Chimo tapala mo pabara. Thou touch not my Chimaroke and do my own pikin no harm. Chimarokuma.
Prince Jinjama. Hey! Mega Jinjama. Owere pikin ayọla South Africa. Ubale omenege. Akụkọ eturu ugo. Ile. Akụkọ eturu ugo. Owere pikin akụkọ eturu ugo. Ababa nale. Akụkọ metụrụ ugo daa. Isi wishi na Brazil. Papa akụcha n'ụkpọkọ na paje na dị nwa akụkọ ya. Oile. Onye ya ati ya kwa eji ụjọ akpụkwala ya. Ụjọ akpụkwala gị. Owere pikin gị. Gwa m ọzọ Kenneth Ụgbaji egwu metụrụ ugo. Ọsọ ahụ bridging the gap between government and grassroots people. Ya wụ mmanụ ụyọ. Igo na ube. One good turn deserves another. Owere pikin mebere Chimakwa. Akụkọ metụrụ ugo. Jụọkwa Owere ndị na London ole. Kanselọ chejiri ma South ji ịkọ akụkọ. Ụmụ Igbo si mbe ya. Bọmi Clementine Echezọlachi. Ayase mbịa na US bịakọ akụkọ. Adadola ma USA. Igbo nuzi Ijabakọma. Àwọn sọ́wọ́ pikin ìdádọ́lá sán. Chimale nwa mama ìdádọ́kwálí ìjẹ. Onye ọcha esusu ọmọ obi amasị m. Ya sị m Chimara oke ịdádọ́kwala. Ọhịa m jekwa Owere pikin ịda egwu me. Akụkọ mee. Onye Chimere eze sheme na eze na sheme na eze na. Akụcha mkpata mpa paje na dị nwa akụkọ. Achị eji enye eze achapụ onye ụda. Shemborima soda. Ịgba m ọzọ. Obinna Okoro. Onye ya chi ya kweje obi isi bụ ụja n'ụra gị. Owere pikin m abụọla ịsọ. Jee ruo na Houston, Texas ebe ndị ka n'aka. Jee hụ Salaman nne m. Chairman ụra na Federation Union na Houston. Agarịla na mma ndesi gị meka. Gift Amarachi, make it real. Kenneth Ụgbaji onye ọma na South Africa. Johannesburg. Ndị Igbo agbakọma na Johannesburg kele na Owere pikin bịa dụọla. Kenneth Ụgbaji na ndị kara aka. Na ndị South Sheme bịala egwu metụrụ ugo. Oluchi m nyere m. A sịkwa m onye a na-anaghị ya. Oluchi m nyere m. Ụbale. Shi onye mere na mụrụ. Elile nkọmasị akụkọ m ndị mma na abịamada. Ndị ọcha egema. Ndị Igbo goga akụkọ m daa. Tibo eme ka nna ya. Ọhamadike. Ababa nna Chimekele gị na Kroma. Ojiọfọ Pretoria. Mawezele. Chineke onye mere eze jeme na ya eze. Onye iro ụjọ na-eme. Amechi. Ogu amakwala gị daa Amechi. Ọ na-emekwa na ya na Ya chi ya kweje n'ụwa. Chimara oke soja nụla gị.
Uru Gerald kwanu. Nwambakole itakwalaka. Shanna hona sawere bikini weza akụkọ. Igbo bịa South mma mmanụ. Kenneth Ụgbaja. Mbajachi olu ọkwa gị nweta nke a ga-enweta nke ọzọ. Ababanna Music, the Vice Chancellor, onye kacha akụ Ụbana Nweze, Ababanna nwafọ Awaka. Ga-agbama ntị, awasị gị ma esere gị echegba ha ọgụ. Ejere m Kalaba. Jedonga nwanne m Robinson na Niagonora nwanne m achanye ga ho saide mi ga kono anya mi cha kono ajejila anya laba no ya enyi mi acha bola sinafu arameji mahwa Kalaba mahwa bodare ma asi good morning yes you be mesere Mesere, Yasia good morning. Masia good morning. Yasi me mesere. Mesere, mesere. Kaya mehona, hemaya gaya. Masia good morning. Yasi me mesere. Mesere. Masia good morning. Masia good morning, yes you mesere. Abamba chiga kwa n'olu. Enyi mi mesere. Ojachi olu. Aukwe ekele mmo. Anwe jepe, Ụbana Nweze shamamo. Yawa Kalaba. Ugo baso make ago. Ileke na mesere. Ija agbafu egwu mesere. Ka nwa m emarakwala ihe gbarugo. Emara na ha ọkọwara ebe ka anyị ebe m shiri bịa. Isi ugo mesere. Isi bọsụ mesere. Obikwa nna ga aka ebi. Ọkpala dị ha kpa. Isi ya mesere. Awukwe ekele mmo. Yasia good morning. Yasia good morning. Yasi bi mesere. Catherine Mbam. Agbakwala mmanụ mesere. Agbakwala mmanụ mesere. Akwa Mbajachi olu. Mesere. Mesere. Ebola chida. Ebola chida. Nwasi ni mesere. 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 Masia good morning. Masia good morning. Yasi ni mesere. Mesere. Achiako nyonyeda. Nahona. Masia good morning. Alex Mesere. AO Ventures. Akwa Mbachiga kwa olu. Ahụkwa sị gị mesere ga akpụra m ọnụ. Ma chọrọ ikwuzi. Ọ masụrụ bekee. Cash Chancellor Chimarozie Maholaga. Elego Ụbana Nweze yasi mesere. Mesere. Yasi mesere. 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 Masia good morning. Masia good morning. Mesere. Okay, here we to me wedding a gift. And I gonna get diggy mesere. Makwanu the meaning. The masha diggy chega. Mesere.
Machi ya good morning. Mesere. Oshimi mesere. Oshimi mesere. Ndapchiri ya good morning. Owe kele. Onye ọwụla nwere ekele nke ya. Awụsa sigi sanu. Yoruba shekara. Ndị Igbo shebọla. Wari shigi mingwo. Ndị Bekee shigi good morning. Ndị India sigi namaste. Ego dila n'umekwebe kanyo. Yashimi mesere. Ọwọ́ kukehu. Washimi mesere. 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 Arema mesere nwanne m nwoke mesere nwanne m nwaanyị echiele anyị arụ ka Chineke jike niile gọziela m nnụ ka Chineke jike niile gọzie unu nna na nwa na mmụọ nsọ lawanụ akụkọ agwụsịwo ekele dịrị Chukwu onye nwe anyị nọnyere unu nyerịtọnụ onwe unu ekele nke udo amara n'udo dịrị unu n'etiti unu